ndewo n'ụlọ na-akwado anyị Chukwu nna gọzie unu. Amen. Ọjọọ Igbo ozi ịhụna ndị ọgara akwụkwọ anaghị ekwu ogologo okwu. Ọ sịrị nkịta na bụ otu ga-egoro edemede ọ dara ebe a. Igbo ndị Igbo kara ọnụ. Ọ nọ maka na ọ bụ ndị Igbo. Igbo tara ọnụ. Igbo tara ọnụ. Sụọ ọnụ. Ọ gara ọnụ n'ime mmụọ ahụ. Ekpere ya ọgwụ anyị gwụrụ anyị ga-agwọ ya ọzọ. Anyị ekpere ka onye nwe anyị ejiji mmiri a. Biko ọ ga-amasị m ka anyị nnabata ụmụ anyị ka ha bịa gbara anyị egwu. We are